ụmụ Igbo mma mmanụ ọ High Chief Emeka Ezekwe Agụ a na ọcha na-ekwu ngozi ka nkene unu anọ n'obodo Fero nke a na-akpọ Ijipt wee bụrụ ibe niile eji ekeke ndị Igbo wee bata obodo a o wee na-apịa wee sị na ọ ga-adịrị ndị Igbo mma maka na ebe anyị nọ na obodo Red Sea a na-akpọ Hurghada na Makadi Bay ife erika obodo dị egwu mana ọsọ m ka a na-edenesi nsi mbịa maka ndị ọcha erika wee sị na ihe ha wee jewe ebe mmadụ ikewe ekike ka ihe ebu omenala ndị bụ unu bịa aha ka e wee maa na iwe onye chiri echichi maka na unu ma na nze aka ibi ya nze bụ nze wee sị na ọ ya dịrị unu mma unu ya na-eje na-abata ma n'ụtụtụ ma n'ehihie unu na-anya unu afụ ebe nna ọnụ ụgbọ mmiri ga na-akpọ Red Sea ebe ni Moses tiri rọd ya mmiri wee tiwa anyị bụọ ọkwa ya ka nọ na-erukwa m n'isi mmiri mgbe sị na mma eburu ike wee si ebe a natakwa obodo anyị bụ Naijiria nata na Igbo mma eburu ike Fero nata mma eburu ike ndị Egyptian nata buru nke ndị Israel nata buru ike Middle East nata obodo amaka maka a sị na njepụga ka eji ama maka onye nje ka onye isi awụ ihe ama mgbe sị na ndị Igbo ọ ya dịrị unu mma o rienụ kachanụ nwanụ ebube agụ na Red Sea ọkanụ mee onye si na ọ bụrụ dị ome gịnị anyị erugo n'ebe ihe na-eme anyị na-eje ka anyị baa ụgbọ mmiri wee nu baanụ na Red Sea a na ịghọtago nruo ka nga ọfọ na Red Sea nga ọfọ kpọkọ ndị ezumezu mmụọ ndị ichie na nna nna anyị ha ka ha bịa were ọjị n'ime mmiri were ọjị ebe ọhụrụ anyị nọ wee na-echekwa anyị maka unu mana ndị anyị nọ be ha na-eme ihe omenala hinne ejijego mgbe ebe e nyiri Fero ma ebe e nyiri ndị dozichasịrị obodo a ebe niile a na-eje eze anyị ejechago nwere asị na ọ ka ọ dị ọ bụrụ ka ọ ya adị ndị be anyị ọ bụrụ ya mgbe kacha na were na-enenu agịrịgba ohi mgbe ka ọ dịgodu anyị afụ na emecha oke